Agwa m. Biko bịa were m chọrọ ịjụọ gị. Ichiago. Ọgịwa. Ichiago. Onye riri boiled egg without biting. Biko hapụ oku. Mgbe ị sacha m ị ga-adra ya because ịma ime swola up. Mba, na m asa gị o. Anụrụ m ịzụrụ 36 million. Elekwana ị chọrọ ịkwụrụ m ya Titan tax. Ichie, I think you're talking to the wrong snake. Ị na-asụsụ m English? Gịwa. Aga m eme ya atọ. Ngwanụ bụrụ onwe gị abịa ka m search maka ego na dị a. 36 million nọ na-adịrị gị mma n'ahụ ma ọkwa ya. Ayo, bro, I dey like in our family. N'ihi na ọsọsọ gị chọrọ ịhụrụ Dangote overnight. Come on, bịa ebe a. Otu a eji m now. Echetara m nwere monkey zụrụ 70 million. Ama m company ya. I know the monkey. 70 million. Ngwanụ hapụ ewe. Biko gwa m ebe m ga-azụrụ 150 million.